Okike. Again in Afio. One if a child, if any negame, or one abania. Oh, what can no play? It make me a dull boy. Ah, it will flavor when I go. Ah, flavor one name Ringo. Flavor Ringo. Fine boy. Abrile. I'm going to Gabasi to Ebioa. Ada Maka. Gabasi go the long man go on your Monday name film, Monday night go, Monday night ball, Monday. Nah, flavor blue. Botiaka, that flavor of Africa. Nah, in our Wanya. Even Mabaka Ziki, Mabaka, Zik of Africa. Zik of Africa. Flavor of Africa. No weed of Africa. Nah, flavor in our Quayaka. Flavor in our Quaka. Every flavor. I they take you away from you. They were a handsome guy, a handsome dude. Mana. They will. Oh. Ah. All shows smoking. Keke was good night by this time. I feel for you people, oh. You know? In my bad Nijee. Based on. I could never understand. Based on. Machiavelli link. It's like Jamaica. Igbo amaka omeka nne ankenesionu, you know. Winchomi donyeliru. Winchomi. Adeze udunze. Ko odonze. Vadika odonze. Yeah. Adeze odonze. Hey, nanka abakwa. Ada nya adeze udunze. Hey. Winchomi. Oluchi. Hey, nah. My friend you go na based on the phenomenon Nijee. Akwe wata ben Nijee. Obu na aka wo na Nijee. Aka na to na efege eme ndi Igbo. Yetego. Brown sugar Steph. Winchomi. Ife no bala. Igwe ibe tu igwe. Patrick Uche. Chi Amanda Eze, Victor Chibeze, Don Bosco Amwechina, Bomba Jesu, Chibeze Wanando, Obinu Chendo, Oxilo King, Ifena Obala, Bomba Jesus, I'll go on through Jesus Bomba. I'll go on Ayala Bomba Jet, Queen Chummy. You need the Uboganya. You need Dogu wise number. Afome, Obinu Chendo, the big properties and estate company. Kaifere, okay, wadi. Okay, container, Ebo importer, one Benjamin Chigozio, Filito, Chukuchaso, Hajimpo, Justin Omen, Wizu, Urukana Chuku, finally, Benjamin Chigozio, Philip, Queen Chomi, Haja Arewa. We love Flavor. He's our brother. We love him so much. He's a nice guy. He's a cute guy, looking so fresh all the time, with nice dreadlocks, with his six-pack, with his macho, tall, you know. Yeah, I know sometimes men don't really appreciate when you are, you know, like complimenting your fellow man. But I don't know what's wrong with my gender. You see a handsome guy, somebody that is outstanding, a great guy. You need to come on, man. I see that as sign of jealousy, but I cannot jealous anyone anyway. So with so much love, Flavor, he represented us well, and he's still representing. Yes, he's representing.
to crown it all, he's an Anambra guy. Aye. Charity, they say, begins at home. Yes. Mekugodo punkem first before any other place. Anya Luciano Nama, Anya Bulu Naba Nobi. Anya Luciano Nama, Anya Bulu Naba Nobi. Obi Kaiba Anambra. So, Ogodu one the Muke, you know, I'm away go to first, Abril. I see the B. Yet, like boxers, man. I broke my boxers. Oh, short. Oh, short. Binito Tokitana. Afiazo. Oh, one day got an eye. Can't go see if I never got in. I'm one Binito. We're not there forever. We're not there. 24. Can we guys winning number? Guys, winning number. You want 24. You want this 24. Here go. We're trying 5%. In an event now, why? You want 24 and Oba. We're telling 5%. You get it? Major here, we're telling 5%. Here, I'm going to see the guy. You go blow the money. You get it? You want to wait for that by us. I will live about by us. You want to want another winch. It's a lot more. Witchcraft, I bring for you. No, it is used here. I can use it. Touch you. My 5%. What was that? 95. Yeah, what is here? More than 75%. I can't save it. So, because they want one of my year, okay? Don't hesitate to get the source of your successes or else. Why no a giant? I can make dwarf as well. I am going to dwarf you, dwarf your economy, dwarf your contact, Makachi. Having said that, a very important information. Abo na mputeba every time we see bia na ngibara na Washington State ki wala ona de ka muna go na egwu oga egwusigo kwa egwu ekwari onwe ugwu ebe were one plot ijide ego 5 iwalu ijide ego 10 plot iwalu plot na kwa ga kwanti o bu aru na at your age ni nwere plot of land anywhere ya nagide ụwa ụwa nke ya a na-akpọgo onwere ife eji akpọgo a na-ewuni mmụọ gị na ka mmụọ kwụsị iju oyi ka ịmalụ na ọ dị possible ife a na-akpọ ya bụ break yoke ọ ga-abụ a pastor na break yoke ọ ngị nwa onye kwelu chi ya ekwelu akwagharịcha agụ n'ụlọ ka kwagharịcha agụ mana kacha onye na-emefe na-eme onye dị na pastor na-eme na nkịtị ọ bụ na ekwetara n'obi gị agba agha ụchụ ọ na-aga nke a mere nke eme ife niile a bụ akụkọ ọga ịrapụ gị osi itinye na head ego maka na diọkpalụ na-ejiri ego nke so diọkpalụ na-ejiri ego nwanne mpa ga-ejiri ego etu ego adịrọ ibilivu na emere ụnụ ahịa akpata ego is a lie kopụ ihe anyị koiri n'isi nwa mọ nke ife emere ụnụ eme ife dị na nweta ahụ na mmanwụ agha eze onye emelụ o nwere ife eme ọ ga-ekwe ka ife abịa si itinye gị n'isi common bịa ka nye one plot of land 1.4 million ị na-agbagharị ọ mmadụ ga-ewuni mmụọ gị ihe a na-ekwere gị ọmụmụ eme anya ịdịrị awe ị nọ n'obodo oyibo na-ege ihe m na-ekwu ị ga-emepe ntị gị n'abalị a ị bịa ka nye gị one plot ịchọọ 2 iwelu ịchọọ 3 iwelu onwe investment ka ya for now onwezi ọzọ anyị nwebe access to it mana nke a na-azụ airport ọga etu efu ke Ajawa steeti si bido enwere ike marọ maka ije ọsụto itonite ebe ị na-afụ bụ ka ife a na-akpụ ya Lekki itonite na Lekki na-emeghị isi na Lekki o nwere oge Ajawa steeti bụ
ejesi ọgwụ na Lagos ife nwere oge abụ Mafoluku based on Oshodi level civilization si n'Oshodi banye Mafoluku a na-akọva airport niile Onewi Mafoluku anyị nọ n'elu Mafoluku Ajawo Estate atụọ down oge a na-emefe Ajawo Estate some people a na-akpọfe oge a bịa Golani fana agbagharị oge ebe ejegolo ebe a na-eti ego n'ike akọgide akụkọ Ajawo Estate abụzia in the 90s ka nna agwa Ajawo Estate kụrụ first stack down kutuo first stack maka ndị first stack na hang before ife onye bi first stack etu o si akụgodo adreesị ya sef o ekwusi ike ka ọ ma anụ na first stack ana-esefe ụmụ olocho as at that time ọ bụ na ibi Ajawo Estate ọ ga-enwe ya achọtaghị egel isi Enugu chọtaghị na Lagos ma ọ bụ Ajawo Estate ka ife ọ bụ ebe Ajawo Estate ka ije Abuja biko ịgba a na-ekwu ọ dịka ya si na ọ dịka menụ m ndị nọ as at the time m na-ekwu ife a ndị bụ na fa abụrụgo ọga in the 90s ife m na-ekwu ọba asị etu ọnwa dan even nwa ibute na Unilag sef ma nwa ibute na n'iru Sheraton na ụmụazị a na-akwụrụ ebe a oge a ibulu nwa ebe a gwa ya na ibi na Ajawo Estate nwanne ọ ga-enye gị ọma anaghị ezigbo ego etu a ka anyị si agwa gị ya na behind this airport na guy mụnwa na-agwa gị ị ga-emesịa na-asị na Onyeigbo gwa gị ife nji agwa gị ya bụ dat na attention niile kịta bụ na Asaba ka ọ dị nke bụ eziokwu ka nna attention bụ na Asaba ka ọ dị ọmanụ bịa jos biri onwe ya nke na mmadụ ada akọ ife niile dị complete ihe o wee bụ na Asaba ejugo onye ọbụla na-agbadazi n'azụ airport so azụ airport a na automatically ụlọ a ga-alụsi ebe a bụ modern buildings anọkwa etu a ka Ajawo Estate dị ya onwe nna agwa gị nna enye gị reference ụmụazị a na-akwụ ya si na Asaba kịta especially na side dọ na mma onwe oge eruo anyị na-agwakwa ndị mmadụ na nna taa n'oge a na-epụta nnọọ na DLA ịpụtakwa na Shoprite na ị ga-afụsị ụmụazị na-akwụ dị ya etu a nsi na-ekwu kịta ụmụazị na-akwụ side Sheraton Lagos Sheraton some people na-eje Lagos ama ebe bụ Lagos Sheraton Hotel and Towers onwe oge a ọkọchafa bata na Lagos Sheraton ka fa na-anọ Kanu Nwankwofa Finidi George fa etu a fajesi ebe a ka ị ga-afụ players oge a ị ga-aganwukwe ndị a gịnị ka iji ma wepụta n'ilu Sheraton ifugodi environment ilu that Sheraton oge a dịsị ka ebe ije lozumba mba iwe ha ịmago ebe Victoria Island back in the days ebe ndị ọcha ka bisi ndị ya na-afụsị na Lagos Sheraton Hotel bụ ndị ọcha na ha original Spain UK ịmago ezigbote ndị ọcha ndị be anyị gbasị bọọlụ celebrities idu webatasị oge a ebu celebrity mgbe anyị ya na-ala bụrụ ya lakasara ọlaka mkpi ịwachisia ndị celebrities anyị nwe mgbe a efu akaba si wee end si ka anyị rapịara ndị agha si ma ọfanwa ka m pụtara n'ahịa si ya so ọ wee bụ na nna agwa gị na gị bịa n'azụ airport ka nye gị even one plot ife nji agwa gị ya bụ nwanne feni na-abụrụ ife eme ụfọdụ bụ ngị iji aka gị mee onwe gị maka ego ikechiri debe kịta o nwe ihe ego a na-eme di ya efu bụ onye ebughere pilo ya buru ego ya gbafuo efu ba ya ego a isi ebulesi efu bụ onye na-akọrọ akụkọ n'ego ya ka ọ ga-eribe mee nya ka ọ pụọ gị n'arụ breki engines a breki enyi makwa amịrị ihe ezi ịkọbara ofu akụkọ ịmakwa amịrị ihe ezi ịkọgoro akụkọ breki kenya ọ bụrụ na mmadụ mere ya
if na person do am gbazie ya na ike agwụ ya taa ama m ife nji agba gị mmadụ motivate mụnwa I cannot preach you here if I may experience ya gent hey onwe nwaanyị a na-akpọ Iyarisika agwa m na mụ na ya renew contract ọgwụ afọ Iyarisika onye agwụgwọ na iche dịcha n'ime ya hai nwaanyị nke aka ọgwụ ya na-arụ ọrụ mana ọ na-enu agba ụmụ nwaanyị Yoruba I never see n'azụ airport Asaba n'azụ Asaba airport ma ọkwa n'azụ airport Asaba etu ọbụla isi ti ya ma n'azụ a bife ka dị mkpa ebe a ihe tegere a Igbo eze ụmụ iyo ife nji sị gị na mmadụ motivate him. O nwere oge m nọ na South Africa o wee na-abụ ndị nne n'anyasị ife m na-eche bụ ọgwụ a na-azụ dị ha somebody like me mụnwa ṅụrụ ọgwụ ma onye ọzọ na-ekwu ka o si etest hypocrite negodo ọgwụ agbo ṅụrụ kịta agbo na-enu ka Don Bosco si na lai kwado ka ije n'igwe afta ka ibochicha nwanne gị ọnụ ndị niile na-eme otu a ọ rịghị onye n'ime ha je ka ịbara na eze Chineke ma ọlị ndị na-ebu ebubo ụgha ndị na-agba mmadụ afọ uche obi onye ọzọ ṅụ mmanya onye ọzọ na-anụ test esi na anyị nwa bụ ndị Igbo na ya ọga maka anyị na-ekwu ihe anyị na-ekwu mbịa dị naanị na South Africa na-alarụ ụla nnasị ọgwụ a na-azụdo somebody like me ekerie m na wee na-ekwu ka a na-apụ court o nwekwanụ somebody ga-apụtanwu bịanụ m court nwekwa onye ga-ekwechiri iwu na my case onwe onye a ga-akpọ oku ego na village ka ọza bịa na-agbakọ ya mgbakọgide mgbakọ my family mgbakọ ụwa m ịgba na otu ya anyị nọ ekekwe ịdị free na-agagharị na street o nwere ndị nọ n'ụlọ nga na-ege ihe m na-ekwu n'Africa ebe agodo o nwere ndị nọ na jail na inwe fon n'ime jail o so na level ị na-maintain ego decide ebu igu fon were ya nọrọ n'ime mkpọrọ n'ime jail a no the only thing bụ gbatuo volume ya onwekwa ka features si abịa ịkpakwa ihe tego ọ bụrụ na ọ ka abịa tọọ unu bugasị unu onwe ya a na-atọ atọgoghị ụbọchị ize ịbatara hie kpọ ego uniform ihe tego Igbo for that if a na-anụ ife nna agwa anyị this night o nwego onye nọ na nga go mu moto GLK unu follow that car golie park kwu ya maka na ọ maalụ ọ maalụ ife bụ datina ife abụ ife obi m na-achọ ka nrụ mgba mbọ dị na ya ọ bụ na obi gị na-achọ ka e burugodu ofu onye agụnyere na ndị na-enwe anị ka ngwazi ahụ sọntịn o nwe ụbọchị nsị na ọ bụrụ na moto na-agụ ifu ego moto gị goro moto a onye si ma moto of achievement yes a very very huge achievement isoro ọ bụ achievement igote nke gị onye goro moto ka esi ma moto of achievement ọ gaa achievement moto a o nwere mkpa ọ na-egbo moto ahụ ifuru ogo achievement o nwere mkpa moto ahụ na-egbori ya unu ji occasion ya nwa abatagodu na occasion gị nwa ya abata amabi na ghọta ọ nọzi ya na madam shift for me ọsọkwa ya bụrụ ọga push for me mana ọ nọzi na madam shift for me na-ekwe ya anyị na-eme na Lagos oge ni ụmụ nwaanyị ikebarachu na ya ala aja ekechi isi esumọra ya risika esumọra ome onwe na mekwa onwe
o nwekwa ebe arọkwa ebe ọ nọ eji gbagharị owelite aka ya tụkwasị ya na siiti ya n'ọnụ n'ihu ụkpa abụ ya ewee na-esi ma gbọ ihe nri n'abalị a ụkpa abụ ya na-esi ị na-ajụ gịnị ka ibu moto nke gị ọmolu ka ịba ibu ọnụ moto nke gị so onye a na-azị na ị na-agabigo ihe mgbu ahụ ị na-agabiga so it's an achievement yotago chichichikito chichichikito ma agụrụghị egwu chichikito be chikito ka ndebe egwu ahụ ka ndebịa so it's an achievement ife ọbụla obi gị na-achọ ọga ife ọbụla obi gị na-achọ go for it in that way ka ị ga-esi ga adị fulfilled n'ụwa anyị bịa o doro m anya na o nwere onye na-achọrọ inwe ana onwere onye na-achọrọ ka ya bụrụ landlord onye ọbụla chọrọ inwe ụlọ mana that journey of 1000 miles bụ one step ka eji ebidie ejelu m ụka sabat ruo di a ejegide m ruo di a ọ bụrụkwa na ụka ka eje ka ebuolu m amụma ịmago na ụmụ amụma wee ruo di a mefe nwaanyị agwa sị ya nweta ife a nso ka ị na-afụ iru m anya ọfụma nke bụ eziokwu ka m ga-agwa gị n'abalị ya nwaanyị wee sị m hei n'ọfụlụ ọfịa n'ọfụ m ka m kwụ ebe a na m kwụ n'ọfịa na afịfịa na-etochisi ebe na afịa tochisiri ebe a nọ n'onwekwa mma n'onwelu mma ọfụ n'akụkụ ebe a mana mụ nwakwụ na mere ji aja welu dị mma ka gbuchasị ya na mụ hụ jọs kwụla ebe a na mma nọ dị ya na afịa jọs gbaa m okilikiri nsị asị m gbakwa ya nkịtị ọ bịakwa n'anya sị m na o nwere poizin enye m na m li poizin mana oge a bụ oge m na-agba bọọlụ ka m gbagide bọọlụ wee daa ada wee merụọ ezigbo arụ oge a m merụrụ arụ anyị nwere m ego m ji aga ụlọ ọgwụ for treatment na-ama na-ejikwa ya ntu local distance so emesi ụkwụ m anụnwa ụkwụ m ada ebe ndizi dazi nachighị azụ ụkwụ m ada anachighị azụ ọ na-egbu m mgbu oge ahụ mana enwere m ego m ji ga etrit ya so the thing na-eme m affect n'ukwu mee m affect na ankle ebe a ọ bụkwa na ọdati mere m ji wee nwee ka elego ka anyị kwuo nke bụ eziokwu gotago kama na ọ na emelụ ndị arụ the thing na-enye m nsogbu ruo today self so nwaanyị wee sị m na-enyelu m poison mana m ga-abịa na o nwere ọgwụ ọ ga-enye m ka e wee kịọ dị ten ka o wee gwọọ m ife a nsi oke na mma abịa so nnalue na be anyị bịa pịkọsị ya okwu niile a nwaanyị akwụ gba nkịtị so on a very good day mụ agazie di ya ka onye zie m ọgwụ a the woman nye m ọgwụ ọ na-enyekwa ndị ọzọ na-ebi ndị nwee similar case ana m ana ebe a ndị mmadụ na-aga toilet mụ agarọ nọgide ọkụ 12 ọjọọ ma ojego toilet si ya mba ọ na-ajụ m ka ezibe na-eme si na m amụrụkwa ndị mmadụ eje na-anyụ sọ nsị onye na ọnwa obere ọ na-agwa ọ dị ka ndị ekwughesịrị ọ dị ka ekwughesịrị ihe eji taịtị ike onye ahụ na maazị asị na abụọ mmadụ ji enyi ọpịdị ike aka nwaanyị a nọkwa nwa obere ọbịa jụọ m sị m nna enyugo si amadaba ya kọrọ nnyo na emegide weta aka ebe 3 o'clock nwaanyị a na onwe ya dị osi comfortable weta aka ebe 3 o'clock wee sị nwaanyị ka nnaba ana m ana ka nnabazie ebe ọ bụla dịtị na alụ ọrụ nwaanyị na-ene m wee sị na be nwaanyị apụọ nsị na mission ya pụọ
onye mụ na anyị onye dugalụ m dị ije anyị apụta n'ụzọ wee sị ya biko ya chere ka bido ọfịa jee fọs godu o mere ebu na onwere ife m ga-anyụpụta ka ọ ya bụ nyụọ dịtin kịta agabe efe a ka m were ya wegara ji nwa ebe ọ bụla sị na enyere m poizin so ewere m anya m pikchọ dị poizin ikekwe na dị poizin na ọ ya adịzi oji iwegori ya amametu poizin si acha nye obi m agụgụ m na ọ ga na-eji oji so ịbụ na a na-adị eche ka m si ya anyụ dịtịrị ihe ga-esi m n'ike pụta onye ahụ abụzi ama wee sị dị gaa biko biko ka m baa n'ime ọfịa ka m ga disaidi godi ya ọ bụkwa na dịtin na-epuchi na ọ ka m gaa fọs onwe m na wee baa n'ime ọfịa fọs ọnya nwa obere pụta nke izi apụtalụ o siri ike so na ozugbo dịtin pụtacha it's okay ka mkpachie dịtin ka mmadụ ejiela mkpachie bifa na mkpachie ka anyị bifa na mkpachie ka anyị pantị m dịtin ekwuru na-abịa nsupekwa ya ego ndị nwe fama kwesịrị ịkwụ m ụgwọ sisi na aga ma n'ime nya ụdị a na oge elu nni 3 years hey nne mana eju aka aga was m even 5 inches from there anọrọ more than 2 hours ye nne so humanity husie amaghịzi m ka m esi wee chọọ osisi wee na-akpa gọvanọ bụrụ onwere nyo na so mụa wee na n'etiri ekwe edu nna obe anyị that night nne m na onwe ya ụjọ ọtụma kụziri ya a na-eweta mmanụ dị na-awe m nọ so ife na-ewetala gị na this story bụ ife ada woman gwara m n'ebe m kwụ na afịfịa atochisiri ya mana ọfụrụ aka m ji asụ ya obi ụsọ m dị abụ nọọsụ na mma dị n'akụkụ ebe a na ya afụkwalụ mma tọgbọ dị a ife ogosi mbụ na mmiri na-eri m mana ife m ji ya esevu onwe m from this situation ọ nọ within na problem m nwe bụ na m just kwụrụ ebe a doing nothing ihe tege sitting and doing nothing mma ahụ bụ motivation etotụrụ mma ahụ esụchasịa the place ị nọ years later after ka ife ahụ okwu abịasị m na ntị while I was still in the village okwu a na-ebe m na ntị na South Africa so mbịa dị naanị na South Africa ndị naanị n'abalị ana m eji obi na-apịkọsị ife ndị a niile because that's the best time you get reflect na your life oge anyị dị na n'elu bed that's why o ji na-adịrọ mma ka bed ị na-alahụ na ya ka ị na-ata nwa stedi ebe a oles ọ bụ na nwunye gị ma ọ bụ na ụmụazị ya na-ebute n'elu bed anyị na-alarụ ụla ọ dịsịrọ mma ka ị na-ata nwa stedi dị ya ka eji nwee hotel ebe a ka ị na-edina anyị mmụọ gị na-esobi ụwa abalị ebe a ka gị na ya na-anọ nwa ozi n'ezi chi gị na onwe ya na-abịa agwụghị ife niile ebu n'elu bed ya mgbe a ka iji reflect na-adọkọ mmụọ niile a mmụọ na-agba mbọ mmụọ na-ebute mkpọpụ ụlọ mmụọ amamihe mmụọ nkwụcha mmụọ dị iche iche etu isi ya ipiche onwe oke echi ga-adị ịmalụgo na ị ga-emit obstacles and so many other things so ị na-invoke kwe the spirit ị ga-eji ya akọ nkafa so all those powers you invoke so that tomorrow ga-adịrị successful onye a gị na ya nwere nkata ka ọ gaa onye anụ nwa ebe ya ijelo interview ka ọ gaa onwe mmụọ ị na-emesi invoke that moment a na-ebi dị na oge iji ịsa arụ ihe inwe limit onwe how many minutes ị ga-anọ ịpụta dị ya mana oge dị na n'elu bed oge a bụ the best moment so now ife niile ị ga-eme as supplications ife niile ị ga-eme as prayers ife niile ị ga-eme as ife ọbụla the within you for you to stand up like as I'm talking to you this night abụrụgo that tool of motivation to you gwa gị that you have to stand up and break that jinx by yourself
There is no other human being coming to do it for you. One, if you have decided, yes, then one already, but can make where one is a lifetime investment. It never depreciates, rather it appreciates. Come to Washington Estate. You're a man like me. I've gone through a lot, and I wouldn't want you to get stuck in your own situation. Most guys, Gabiga, listen, my upbringing was tough. That's why I don't brag. When I have a game of bragging rights, you know, you see me there. When I come in, I don't make I come to too difficult. Again, what am I again? I'm not from a rich home or whatever wealthy home. No. So that's why Nija Kwayelo Mumu. Only even I don't know Nampako. I'm gonna travel. I'm a Lanka. I got more for those things. If I'm not able, as a man, no Gabi Gala through a lot. A guy Yijinaka Kita will ikechi images that money. A guy Yijikita. Yiji Afuto Moga say Aba big. And will ikechi itie yaga. Shishi Adio Zigunaka. The worst no one Ganatan. The mother money go down Empako. You are the mother money by Empako. Already came more. Only we found mother now fall back on. Only we found the mother now fall back on. When we find out what any days. Naga in and I will you one day Nagaya no Zukia. And then we'll go to Naguko. So many things if you like that. My own is my own. No one I could Ghana or Patra. Well, one lady na Kuegu before, Anna where Patra, one Jamaica. Only walk or say, my property is my property. Okay, no in Regua. I'm on a romantic call. I'm talking to my baby down at my yard. I'm on a romantic call. Oh, one Regua, romantic call. Oh, be my property is my property. You know, good. I can't even key. Order in Akame, kita. I know who I do conquer. Idiot to know now, Coqueta, and I sing up on ya. Oh, if I not more than they never do wells. That can say, John, they get a fagana more. It doesn't matter their age. If you go to 30 years, 45, meteor. As long as you get with something there. I just someone the Torato, even only he can with them, one dog only he can with it. Every fed the cake was saying, Koku and Nebuja before money. You were on the Kabu won't go killy. I think too bad. I believe Vanga, why? Jewelaka will get Balo will break that thing. You may see 1 month, 2 months from now, you will come and thank me. You thank me. If I beg a short club down, you will say that 2 million at both food or remove Fumpo. 2 million you get you one plot to get an yen in a was a short to club mother down, no able man. In a short to down. After we go wait 2 months, a 1 year. Didn't now 3 weeks in by you shot down the casket, bring one basket, better chief to no so. Chobaka chairman, other wow. I think I got you. I think I got a bay that very well. Kaijan and Nijee. I feel for them. It was a play out. Hey. If I make it away, Nas da near you go queer name, ya bottom boy. I got a calipan ban you. If I just see I'm amazing ya na bania. No game affect well. People are what to buy for. Dog am affect Bundibo. I got my reason in Jabagia. Most if I would have phone, most if an were reason. Oh, well, on the donor.
na-ede script etu esi ya control Africa. Cheta na o nwere oge emere ife ruga anyị jụrụ ajụ na anyị achọ ruga. Cheta na ala Igbo so na one place a na-enyere ndị ugwu chance ka fa penetrate ya. Ị na-efilu na ebido gbakpọkpọtọ mkpomkpomkpomkpo n'ugwu ni ụmụ alụmejeri niile anọ n'ugwu ma ebe a ga-end up trailer ka ị ga-eji na-ele odifa na-ebubata fa ebe a ị ga-achụfa achụ ọkụfa je ebe a na-agba egbe. Ama mgbe na-aghọta ebe m na-eje na daalụ nwanne m Chiemezie Nwanando si confirm you make me achieve one this year. Yes, e pushuru nya o werekwa one plot debe ọ bụrụgo lifetime achievement. Onye nwekwa onye na-ebe ọ nọ na-aka akụkọ ị na-emove nwanne I wish you another one plot. Now ọ bụrụ na agbalịsibe agbaba dị egbe na ifu na enwe Red Cross bayi ana Igbo niile a na-abụrụ IDP camp a na-ekpofa na-ekpodata fa ebe a ana mgbe ebido okpolufa kpodata fa ebe a ịghọta ife mee na Meduguri ọ na-eme after all ana Igbo agbabaghị akpụto mkpomkpomkpomkpom since na ha ndị abịakwuzi ome increase n'uchu anyị na ebe a ka ị afụbe ha na ana ọ dịkwa na onye ga-ekuni echi ka a chụpụ ha. Onye ya asịrịsị chụọ ha ebe ị na-eteta ụla n'afịa bụ na ehipụgo trela ịtọ ndị ugwu ha wasasịa na village niile etu a na-awasasị everywhere. Ana Igbo niile Ọnịcha ine n'anya na ọpa iwe ka a ga na-eme offload maka ndị ga na-edufa na-abịa abụkwa ndị ọgba mgbọ ewere trela ndị na-agba mbọ nya ndị nnukwu akpụkpọ ụkwụ ewere trela drọpụ si ha na ọpa iwe ka drọpụ ụfọdụ na ọgba ete Enugu ụfọdụ na Ụmụahịa ụfọdụ na Ngwa Obia ma Aba etu a everywhere Nnewi a na-ele odu na-abịa a na-ekwu na ọgụdụ n'ugwu ihe aka ya na-ekwu na ọgụdụ n'ugwu oge ahụ ndị be anyị isi ndị Igbo lụsịsịrị ụlọ n'ugwu Hausa ha ya anazi maka iyi na ha rụsịrị ụlọ already n'ugwu Hausa ha na family ha ga-anọ di ya ọ nata nkịta ọ bụrụ na ifele na-eme ya nke ọ na-anataziri so ọ ga-enwegodu ndidi ka ana Igbo ju so ka ọ wee bụrụ na ha esi agba ọsọ ọnọzie di ya a na-agba ya a na-agba a ga-emegezie ndị amị niile bụ ndị ECOWAS ihe anyị ụmụazị be anyị niile azị ka eji na-ezu ike ịma na ụmụ nwaanyị anyị already na-achọ mmiri ala na-awụbu ha lụzie mgbe ihe ala bidoziri ha ncha niile ebe a ka anyị eje ị ga-anọkwa na-agba egbe kpọtakpọtakpọtakpọ onye amị ga-ezi ya ma nwa be anyị ga-eje ebe a kwụrụ jee burukwa akpa nwantọntọ akpa ha tii ya kọndọm na lipstik jee kwụrụ ebe a ndị Igbo ya mere ụlọ ihe nke a ebe ka anyị eje kwụrụ maka na hukọp nke ha ama ma emere ihe ya ma ndị agba ụfọdụ ada ama ma ọ na-amakwa na hukọp ịgbakwuru ụmụazị anarị asị ndị a na-asị kpọba ahịa ọfụma gị mesibe n'ike biko ndị hukọp unu osokwu ya enjoy ife mmadụ ya kwụghị ụgwọ gị nwe eme ya enjoy isi adịrọkwa ụnụ mma ahụ. Ụmụazị be anyị bụ na ọset ya n'ugwu Hausa ka ha ncha ya ekwuru na-eje nya trela niile a ga-ebu ndị abịa chee na ha ncha majube trela ọ dị ka ebe a na-eje Libya ọ na ọ dị ka kịta ka emepe bọda emepe airport na wee sị na Emirate nya Dubai na Emirate enyebegokwa ndị be anyị akwụkwọ ịrụ na Emirate ebubego ndị be anyị na Dubai enyebego ndị be anyị akwụkwọ ọga ọkwasị obi anụ nwaanyị na-eme ka ego gbagote maka chi ifukwa ofu agbọghọbịa ị ga-anụ n'ala Igbo ebe m kwuru okwu egene ihe afụzi bụ ndị dị 7 years na 8 years ịbụ ndị a dị 8 years sef ala ha kpụfuritabegre okwu ha na-ekwesịkwa okwukwu ị ga-eji anya ya afịa na-ekpekwa ekpere ime na-asị
after all na ọ na-abụ ndị ugwu na ugwu Hausa ka o nwere ike ọga ee ụmụazị be anyị niile bụ etu a ka ha esi wee kwuo na di a erukwe di a na-atụbasị ha ime o atụbacha ha ime ha amụsị ụmụazị a mesịkwa akpọrọ ya anataghị ya ọbara ndị Igbo nye ọbara ngwa agwaghị ya akụgwa anya akụgwa maka nna agwa mgbe ụfọdụ na Igbo na-ebe ehi ozikwa nne o nwere ndị eje konokọta n'ilo chọọ ofu nwoke ha nga ya n'onu ya nwoke nọbirikwa ọkụ ọ dị nwa anya ka ọ ma ma onwe ebe nwa si itiecha ọ na-akụ dị nwa anya n'elu bedị ọ na-akụ dị nwa anya nwunye ya nọ ebe ọ nọ na-akụkụ ya anya ntụ olekere nke na-edezi nwa ona kedu ọrụ ya ejiri asị anọ ka ịgbanwe ebe ụma nwa oyikwa ụcha ihe ekwe n'ihe ekwu ya ee nọbirikwe nwa obere si ya mana imi ga anọ nede ka i yiri n'imi ya ọghọsi imi ka ịfụrụ ọsi imi egere gị ya ịfụ anya ịfụ ọnụ ya ka ịnwe ihe ekwu imere di na n'abalị ewere mmụ mkpatabaedu na-agbụ na n'ala Igbo onwe onye na-ekwu eziokwu onye ekweghị ekwu so ndị anụgwe anyị mix go up here onye akpatara na idozite ya n'Igbo kịta afịara arụ ihetego idozite ya ana ị na-agwakwafa ahụ ndị na-aka aghọtabịa bụ ndị pure blood ihetego ma ọ bụ nke emisi emisi ọ na-enwe ife dị iche mgbe ụfọdụ ya na-agụ ha bụ ka a nụọ ọgụ ihetego ma ọ bụ na ikwu a nke ahụ laiki ọ tụọ ha ọgụ inekwu anya ndị na-ewu ụdị iwe a ị ga-amanụ ndị ịbịa na nyiri ị ga-amanụ ndị a na-ekwu so ọ bụrụ ya mana ọgụ na-anụ mgbe anya o meka anyị ife anya mere anyị ife oge mgbe na-anụ ebe ndị Israel o nwere ọrụ n'ala Igbo before Israel adịghị ekwu n'okwu n'ala Igbo mbụ mana kịta n'ezie ekwekwuzi anyị kwuo okwu ụmụ Israel kwuo okwu na ihe a ka a jebe n'Ijipt ruo n'Ijipt kwanyere na onwe unu ha jụ ebe niile sụsọ ha ikwu okwu akụgbuo ha ebe ahụ ebe a ka Moses ji amụta ya o toro n'Ijipt ighọtago burukwe agwa ndị be ha bata jos na onye Ijipt na ndị Israel ka na-akpago akọnkludube nọọ aka na-eme ihe Moses bịa ka ihe ọ na-agwa ụmụnne ya ka ịlọvụrụ ụmụnne ihe nne ka ya na-agwa ụmụnne ya ka ya na-agwa ụmụnne ya anya nta gbuo onye Ijipt abụkwa na ogburu ya gba ọsọ nọ na ogburu ya were aka ya kulo dan bọga na nie ya ọfụma gwazi ụmụnne ya na onye ya nwa anwa anụ ya nọ outside ndị mara ama na datin ya emesịa likie maka ọ gwara ụmụazị Israel asịba ife ala ikie ya chọkwa aka ntị na-abọnụ ya mana oge na-ekwu ife a ọnwa na-eze ụmụ ihe obere na-ekiri ife na-eme mesịa publish the news iyetaghị ife ya emebe ajụna m ma ọmụ publish ife mmata bụ egotanụ gị ya n'akwụkwọ ọ bụ na ịta gị ya n'akwụkwọ sure mmadụ ọ bụla na-ekwu bụ confirm iwe a na-eweka nwobere ihe mara ya bụ ndị Igbo anyị na-aka amụ anyị adara ha aha ọ ife eji ama ndị Igbo original aka na abụ so ewego nwayọ pasị alụghị meseji ife je ka ime ma ọ bụ na ndị Naijiria decide ya with ECOWAS ka fa bughachia Nijee ndị ọ ga-eme affect well bụ ndị Igbo maka na ịgasịa north ya bụ otu north central ebe ị na-head zi bụ na east ị na-aghọta ebe ị na-head bụ na east ndị a nọkwa far from Enugu bụkwa ana Igbo
Enugu bụkwa ana Igbo. Benue steeti mbụ Makurudi. Abụ na ịma 36 states and capital. Agụ ha na Benue ebe ọzọ ya na obu Makurudi. Ihe ọ na-akpọ ya Makọdị bụ English. Ibe ọ bụ Makurudi. Ighọtago? Nye Makurudi. Ọkwa ọkara ebe a na ọkara Hausa. A na-agụkọdova ncha niile. Ighọtago? Maka ịgụcha Benue gụọ Borno ha ncha niile. Ma ọ bụ through alphabetical order ma ọ bụ n'ọfa ncha bụ ndị a. Ịgachakwara anya ya. Ọ bụrụ ba enekwuo last year ife ndị Benue ife afụ ndị Benue taa n'aka ndị mgbago oni. So akwa esi ebe a chụọ mmadụ ịnọkwa ụbọchị a si Naịjirịa ha mụfu na. So n'ebe a bụnụ ya na-ekpo mmadụ saịdị a ka a na-ekpu ya na-ehipụ ya na-agbadata. Ọ bụ attack ụdị ife a mebe. Ọ bụ na ibi Lagos in the 90s, early 90s. Ị ga-ama na ebe a na-akpọ Lekki kịta n'ọfọma Maroko. Yotago. So around 1991-92 ka mmiri bịalụ wee bue that side. And a great flood that year. Flood a wee cover Lekki niile na cover everywhere. So ndị niile bi ebe a wee gbaa ọsọ relocate efa. Anyị nwa bigoro na mainland. Ọkwa ị na-eteta ụla n'otu pụta n'iru ya ada unu taa ndị mmadụ bụchi ite ha ma ketu ma ihe niile ekwechiri n'iru ya ada everywhere. Ighọtago? Etu a ka esi mesị anya oge a ihe achụ ha achụ. Ighọtago? Ihe achụ ha achụ. Ị ga-agbanụ nkịtị ha na-agabiga ife mgbu. Ọ natural disaster. Otu a ka wụọ anụnwa dị na-agbabịa kịta ebe Lagos ejugo. Ighọtago? A ga na-ebu na-agbadata ka efi iluo south so that na ndị abịa amụjusi ụmụ everywhere anyị ncha niile adị ka ebe na onwe mgbe oyi eruo a ejiri ofu politician agbacha anya arụ. Yotego atikwe ụlọ mosque. Yotego alụbasịa mosque lụbakasịa mosque lụbakasịa anya onye ọbụla echi ịba mgbe gọvanọ asị gị ka ma ọ daa na nwere efe na-eme. Ikwesịkwa na ịba mgbe ọ bụrụ na enwe chọọchị na mgbago. Unu nwesikwa chọọchị na mgbago na every corner every street. Unu tisiri ụlọ ụka everywhere. Hypocrites unu tiesi abịa ndị mmadụ abịa bụ unu ka alụọ mosque na ebebe akwa baba na ha abịana na ha abịana mana unu jire na be ha na-ere ntị ụlọ ọbụla unu furu na-eti ya ụka wọchipụta ọsị ya etu everywhere. Ije na Abuja sef onye agụta ụlọ ụka dị ebe ahụ ọnụ. Ije na Suleja everywhere etu a ndị be anyị everywhere. Mana abịa na bodo na-asị ka ha rụọ nke ha ụna na-ebe. Now ọ bụzi na oseti ya ha eburubu ihe niile na-ebudata ya be anyị na-ebudata ya. Afịa bụ na anyị mana afịa bụ ya oye na nwere ọ bụrụ daily market nwere shops a ga-adọmchafe ebe a. Ihe niile a na-ekpota most of them enwekwa adịọkwa ka gị nwa nwụrụ papa na mama aka akụkọ papa mama na n'ugwu side ahụ onye bụ mpago amụọ gị na-ewelite aka 3 years jụọ iburu komkom so ụmụazị iburu afere so ụmụazị ibe gị na-agbago adịghị nwere ife dị ka mpa na mmahi a abụ ife abịa. Ọ bụrụ ife abịa itolite ha na 5 years 4 years ebute efu ndị tọrọ atọ bụ efere already na ide eme babịa ha ya dabịa ha ya babịa ha ya ikpu ike dịgo ike adịghị jọsụ na-efichasị ime ije anya efuru iburu efere na-eme na abụrụ ji ka a tụnyere gị were rie ya ọbụla etiri gị n'efere rie ifu ego iwere etu a saịdị ahụ ada emerife inye mmadụ 200 naira onye na ya 200 ụmụ coins aka na-eri coins dị ya ịgbago ebe a niile ọ ndị aka ekpedatara ya ebe a. Mgbe efuru ụmụazị dị si 11 years 15 years ma ndị 15 bụ ndị kagoro nka ndị nke ahịa egbugbu mmadụ nọọ ndị dị 6 years 7 years obi ebere emebegodu nke ọbụla edebere n'ihu ya adịghị ikurigodi ya obere nwa dị o na obi nwa emebe ihe azụ ya bụ nwa ị ga-azụ ya
ihe niile itiri n'ugbo a na-abụpụta ya abụpụta, onye ọbụla a na-agbagodo azụ ya na-erigodo nke bụ nri etu everywhere, maka agụụ ya adị na agụụ ga-adị. Ọ bụ obodo a na-anụwọ ọnya ka eji asị bụ na anụkwa n'ọgụ a. Ife anyị nwa ji ekwu si anụkwa n'ọgụ a, si anụkwa n'ọgụ a, anụọ ọgụ a na onwe ugwu Awụsa niile na-ene anya ha ya anọkwa ọfụma, mana aya point siri the danger zones. Gwa na Yobe na aya na atakịrị dị ya, Zamfara na nsogbu dị ya, Borno na nsogbu dị ya, Kebbi na nsogbu dị ya, Katsina na nsogbu dị ya. Etu a ka esi kpọsịalụ gị afa ibene, so ị na-ajụ hey ọ gịnị na-eme? Ikpomekwu ihe niile a, our brothers from the south ọ ife ọ bụ onye ọbụla ekerebe oke ụmụazị echi enu n'ala echi ekpube mmọnwụ o, a na-ekpu mmọnwụ na ụfọdụ ekpu mmọnwụ a were mma mapụghị olu ihe sịrasị na-ekwu agbasa dị ya, maka na ha mụtaba the tradition and culture. Oge eteki time wee mụta ya, oge eteki time wee mụta ya. So ọfịa na-asọ nkata nyepụ n'elu crisis a na-ekwu. Onwe onye ọ na-edebe ahụ dị mma na that country, onwe onye ahụ na-efu ana ndị a chọrọ ka eme editin like na-ebidoro ya kịta ka nke ọrụ na Anambra steeti gọvanọ. Anambra steeti gọvanọ mepere ọnụ a wee na-ekwu how many million liters of fuel a na-ezu through bunkering na Anambra steeti. Ebe a wee dị ka okwu nwapa na-ekwu nya ofu nwapa nọ n'ime ofu village. O doluga anya na steeti enyere gị n'aka, steeti etinyere gị n'aka, o dogoduga anya na o nwere ego dị mgbe ịbata. According to ebe a kwuru, ya nwa kwuru na ihe dị ebe a bụ 300 million, gosi na ego adịrọ. O webụ na Anambra steeti na time ogo ka ebido wee kwụba Anambra steeti ụgwọ oyi from federal nya allocation 13% derivation na ya so ogo na oil producing state. Anyị ma na oil ka Dubai ji wee dị etu ha dị taa. Ọ bụrụ na enwere idea Dubai a na-ekwu ife a, ọ bụ akwaso Dubai nọ dị ya. Ife ba dị bụ 7 states make emirate felu ọdụ Igbo niile enwere nke a na-akpọ Dubai. The next state not to him bụ Charger, enwere Ajman, enwere Rakasaima, enwere Abu Dhabi, enwere ezaba ndị ọzọ ebe fọrọ afọ. Otu a ka esi nwee anya each one na-eme ọfụma. Dubai ka Dubai jigodo ego karịa Charger ji ego karịa Ajman. Iwetago ndị ji ego ọfụma bụ Abu Dhabi. Imago now Anambra steeti kwesịgodu for ebugodo oyi steeti ị na-agba egodo film oil one kwesịrị na mmanụ ọbụla si ebe ahụ apụ will happen with government escort with CCTV camera to protect if anywhere. Maka na anyị ji anya ya wee fụ during lockdown ka e na-ebu mmanụ na-apụ na Anambra steeti agba ya n'ọkụ. Fujairah nwanne m ya ma Alcoin, yes, thank you, Alcoin Alain kwa Queen. Now a na-ebu the thing ka ebe bụ na nke nwa i focus attention make sure na protect that side na onwe mmanụ ọbụla ga-apụ without iwe kunizie na-akpọzi the chief of naval staff ka ha wee bifuo up mụọ n'ihi na ekene ha ebe a na-ekwu okwu esi ebu mmanụ a ogwu ikpele ogwu anị ọcha ma ọgbaru ebe ahụ ọsọmali ma kerukwa afa nke ọzọ a
ebe esi ebupụ mmanụ a anyị na-apụ ha bụrụzie ewee ruo ebe a ga-ha wee buezie ndị bọnkrin na efe mmadụ na-akọ mana ọ na the same na that road ka ndị nevi nọ nevi kwechiri di a esi na nna onye ka nna dị akọdoro akụkọ mgbe ụfọdụ gọvanọ ya too much education adịrọ mma I swear education ga-eme gị ị na-afụta onwe gị na ịdị too perfect na ịdị too right nye ị na-afụ ife ndị ọzọ nyụgbọgo ọtụl enye gị especially abịa nye gị title of professor ni na-enu na ife na-eme na-abịa kịta kede anụ ife kede afụ ụzọ ide anụ ife ị na-anụ ife na-eme na-abịa gọvanọ Otis ọ na-ene mmadụ anya n'iru nwa ya ọ na-afụgodo irie ọ bịara ịrụ ọrụ ife a bụ efe isi oyibo onweghị time is busy you know not making noise a na-alụ ụzọ ị na-afụ quality ọ dịka ife ngige na-eme onye ọzọ ga-achị Anambra ọ bụrụ na ị dịrọ short we can vote you ife anyị chọrọ n'ala Igbo bụ ndị mkpụmkpụ a ọ dị nkenke eme ile maka chi ọ bụ if you are not a short man we don't need you ị ga-adị short onye obi lewa uwe ezu oke gear up ọrụ elukwa ya uwe ezu oke nekwa ka isi wee ife a bụ revelation na-esi from beyond abịa uwe ezu oke kwadobe ị ga-achị anyị agbanyere ebe ọya Anambra steeti mana anyị ga-votu ibrekie ya na ọ bụrọsọ Guinness Book of Record ka a na-afụ sefu ya na be anyị uwe ezu oke kwadobe nke a nọ n'Abịa steeti ọ dị anya nke Enugu a nọ ebe nke a na-akọ akụkọ kọtụ afọ ọjikwa satifiketi na afọ ọja ịbụ lọya nke ọbụla bụ sef anyị ama alụ lọya nke a aka ọlụkwara ya toba ebe a na-akọwalụ ebe a nọ na-elekchọ ihu barista dịka ya na-elekchọ ife gbasara human right isi na nke a na in fact before anybody ga-asị na ya bụ graduate na Nigeria ife ya bụ ihe na-abịa eklem n'iru akwụkwọ n'owe ọga anyị ga-enene gị ọfụma si ejizikwa na akwụkwọ nke a ndị uturu ka kele bụ so wee ọ na odu meje nwanne m odu ụmụakọkata ya na-agụ na Naịjirịa mgbe ụfọdụ akụkọ ọkali so nwanne m na-ekwe ebe mmadụ na-ajụ ụka anaghị na Naịjirịa obi anyị adị m mma onye emere baptizim baa n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ n'ebe ọ jụ m n'owu Igbo kedu ife ikpu na ajụjụ mmadụ jụrụ nwanne ya nwoke onye ọma nọ na spirit n'owu Igbo kedu ife ikpu why now why o ji bụ kịta ka ọ ga-ajụ ajụjụ a so ọ na-achọ ịgwa nna ya nwa amụ ife nwa ikpu ị mara ihe ọ dị ka ịma na-eche njigo angels niile kwụ na gate ụdị angels na ebe a na-abụkwa don't worry kwado come and make heaven we are watching you we are watching you we are watching you so o wee bụ na ọgbakwa na Anambra steeti n'ezi achievement anyị na-achụ na Anambra ka nke ọlụ na Anambra steeti na Ọnịcha ebe a Ọnịcha ka ndị nwa sị na fa bụ task force enwebe a na-achụ ụmụ agbọghọbịa na-eyiri ọbụla alili egbu egbu ihe gọvanọ nọ na-eme na steeti ya ụmụ okorobịa ihe kpụrụ onwe ya okorobịa youth ga-anọ sị na ha bụ task force na-achọ ụmụ nwaanyị na-eyiri ọbara ndị Abia steeti Abia is truth na for many years agbalụ punishment in the area of government governance mana biko
ofu ayọ ka m chee yo n'abalị a unu ga-eme ala ka uwe zuo oke bịa na gọọmenti haus unu ka ya na gọvanọ unu nwee one on one ka gọvanọ nwee ike webata ya kochu onye maka na ọ ga-abụ the incoming governor na Anambra State 2027. I have spoken. Kedu ka okorobịa esi kunye ọ bụrụ ịda achụgharị ụmụ nwaanyị na-eyiri ọbrịs ọ bụ ife a bụ ụzọ ahịa na construct na Anambra a na-ajụ Anambra ọ gịnị na-emezi ụzọ nke a na-awarisi everywhere ọ bụ afịa ka ebido na-alụ na Anambra steeti apụta na mkpọ dọsa afịa dị n'ime village ebe a lụọ ya standard ka ndị mmadụ chief tuo gwakene mefefu ọ bụ Ọnịcha mmiri ọgbabago kedu ife na-emezi o nwere ebe ifuru free wifi na parks niile dị na ebe paakị dị paakị ọdịnaba anyị o nwere ebe ifuru paakị ya afọ nke GEO ma nke Izuchukwu transport enwere paakị edebe Arinze ma Peter Obi jisiri ike nweta nke nweta n'ọpa iwe then tiezie security ka anyị ka anyị fụgo afọzie o wee bụrụ na ihe okorobịa dị ndụ ga na-achụ ụbụ nwa agbọghọbịa na-eyiri ọbrịs kedu ebe ife wee add ya value to the economy of the state ọ na-abụ Chukwu iche ịpọ n'ichi obodo ome ha the more you look the less you see ife mere ndị Anambra maka the more you look the less you see. I'm telling you. The same thing mere Enugu State. Ekirikata ka Enugu si abọbụ ewe je weta dudu yo wee fefa the man wee baa na reverse gear wee na nnachiga onye ọbụla anachiga ba azụ Enugu abụkwa Enugu Sullivan Chime Enugu bụ na ebi Enugu time Sullivan ị na-alarụ ụla na enwego environment a na-enye ọṅụ ị na-eli ife ebe ị na-atụ ife ili n'ụzọ ị na-aga ebe ị na-aga ọ dị same Enugu nọ na o nwere ụgwọ ọ na-akwụ Sullivan oge a na-ada akwụ ndị na-achị na ego kedu ebe otu isi si nweta ego o ji ala ụzọ aba na-adị enweta ebu na-abịa oge ikpeazụ na ebe a kedu ụgwọ ebido kwụba afọ ọfụ agwa m na nwoke a bụ okezi ikpeazụ ma ọ ji ụzọ Kano ma TA ọjị mmadụ na-ata kwesịrị ịbịa tugeda ka anyị na-afa bekere meeting ka anyị jụọfa ma eziokwu like ọ dị possible na gọvanọ ga-achị ya 8 years without ka anyị jụọ fa Abia steeti na Ebonyi steeti ke ndị ka jide ego kedu n'ime steeti na-aba ke nke ị ga-eje bata ọ dịghị ka steeti anyị adịghịkwe na nke Ebonyi na ọ rụrụ ụwa bụ ụwa mana ọ na-eje ịbata na Ebonyi kapital a ịmagodu na ebe a bụ kapital neke na Anambra steeti gwakere m ebe bụ capital of Anambra Ọnịcha Ọka ka Nnewi ka Ekwulọbịa kedu ebe ya akpọ capital maka ajọ ọgụ na ya asị n'Ọka maka na o nwere pila efosi n'elu briji ọkwa briji bụ na i were speed gbagote ọ dịghị ka ị dapụrụ adapụ datuo like this aka na-alụ ụzọ ahụ kwa mgbe a na-alụ ya a na-alụcha ya alụcha eti katapila na-ekpocha saịdị a nọkọtakwa nke ahụ adịrị gaba gọvanọ na-agbafekwu ya ahụ gọvanọ na-agbafe ya na ekwe na achọzi ndị na-adansi totunu mmadụ ịdachi anyị na ndị ga na-achị anyị bụ ndị dị stọbọn chọrọ ya ka anyị ji chọọ onye mkpụmkpụ
Emeka ọfọ ọ nọ mgbe ka avịa ọ nọ ya mgbe mba dị n'uju mgbe ngige na-achị o mere travel eselova fancha nọrọ ya ngige ọrụ ya onye ọbụla nwụ dibizi ngige dibizi na-eme ife ọ na-eme ighọtago so ọ bụrụ issue of Emeka ọfọ ma ọ bụ any other person anyị anụsigo akụkọ ndị a mgbe onye bụrụ ịrụ ọrụ ya arụ ọrụ n'ebe ụmụ nke a ma nke ọzọ o nwere ife ọ nara eme na o nwere ife ọ naghara ime ife ọ bụla eche ime ị ga na ya. Thank you nwanne m. Ife ọ bụla eche elu ị ga na-arụ ya. It's not a matter of ma ndị a ị na-adansi totu na onye afa gị edidi ya gị ka anyị ga na-akpọ anyị kpọrọ ya mba dị n'uju not n'oyi na a na-anatụ ya ego niile a nke a na-arapụli enwere ife ozuli anyị maneji akwụnwe ụgwọ akwụkwọ akwụnwa tichas ụgwọ wee kwuo okwu penshọn ndị be anyị obi ọjọọ atado ndị obi ọjọọ atado tachiri one steeti anyị anọrọ a na-etinye n'akpa na-esponsọ ya biznes ka iji the entire steeti eme esponsọ onwe onye gbasara na-ekwesị sponsor ya mmadụ kwesịrị iji ego wee na-ayọ votu ekwesịrị iji ego ahịa ije n'obodo oyibo efu ndị na-asịsị tụrụ ya votu ọ jee n'ebe ahụ ọ kwụrụ abana ọ kwụrụ n'akụkụ ebe ahụ ịpụta gị na-ekwe n'aka efu nọ ya na-eme advatị asị ịtụnyere ya enwe onye a na-enye ego ọ ndị ohi ihe niile funana Igbo na sponsor bụ ndị ori criminals onye bi ebute ego ị na-ebute ego fọ gị ayọsịgị na anyị chọrọ ego oge ahụ na-ebute ego ọ na-amalụgo na ndị mmadụ n'idiri ego na agụụ na agụba na afụ ego a ba atụnyelụ gị akwụkwọ ọ ya bụ na Igbo onye ohi iwe criminal ụnụcha kwesịrị ije nga one by one all of you kwesịrị ịnọzi trial ị ga-anọ n'ime awaiting trial ka anyị wee na-ajụ onwe anyị ajụ onye so that na onye mara ihe oyi kwuo anata ahụ paspọtụ debe anyị ncha nọrọ hia ị na-enye anyị ego ka anyị tụrụ gị vootu ilu ebe a gịnị ka eji eme iji ego vootu ọkwa iru erikọva ya ọ biznes ka ị bịa so onye si na ya bịara echi achị otu isi nọ otu isi bịara ọrụ ka Anambra akwadobe ọrụ ọ ka na-eme press up gọvanọ na-eme press up nke nwa na-agbabu egwu bifo asị na onwe ihe ọ ji eme na egwu ka ya na-agba ụna ọfụrụ ya ka ọ ka na-agba egwu ọ dịgo serious na-eme ihe ọbịa briji nke nụbụ ọdio briji a sị na a ga-ama na ekwuru ọbịa a ga-eme nke a mee nke eburu katapila na-akwatuzi na-akpọ ndị ụnụ akwatuzina na ọ bụrụ na unu filu na unu nwee vision ihe niile unu na-akọ ma ndị tinyesi na manifesto unu ihe niile a bụ na unu na-agụ ya ekeyik pipụl ndị na-apụba apụ ndị na-afụba ụzọ o nwere ndị riziri ị ga-eji wee bịa na-agwa mmadụ okwu electricity na 2023 gbawa ọkụ eletrik ahụ gbagbuo ohu ị na-abịa agwa m okwu electricity ekwesịrị ịgwa m ya agwa ego ole ka eji etinye ọkụ ka ị na-agwara anyị gịnị ka ị kwadoro ime nna agwazina anyị okwu eletrik ọ na ife na ị ga-emenwu ya ije ebe ahụ eme ya aka ọrụ gị aka o nwezi ya ndị kọntrị ka n'aka akụkọ electricity abụrụ ya na-akọ year after year so ọ bụrụ na ị nwee sens ihe na-ekwutezi ya every year ya kọkwa one rubbish otu ahụ na-eji ke ndị na-agwa ụdị okwu a kedu ihe ọfụ ị na-eme ije obodo oyibo ifụgasịa ka esi edizaịn obodo a na-ama mma ihe agbaba Anambra niile gbachi o nwee ofu ihe dị interesting ị ga-afụ a historical something even Chukwu Emeka Ọdụmegwu Ojukwu di m nwụrụ anwụ iso rest in peace ị na-abata Ọnịcha ebe nwa akpụrụ akpụkọ n'onye nwa ị na-ajụ aha gburu dị ihe a ọ ya bụkwa ụmụ agbụrụ a na-ebu plank achụgharị ndị mmadụ ka ọ bụ ka egosi ndị mmadụ na ndị a bụ ndị dị ike ọrụ aghọtara m ihe akpụrụ ihe a ọ bụrụ na ọ di m Emeka Ojukwu ka a chọrọ ịkpụ ọ bụ iwu bere ya jee gbabịa ya n'anwụ ebe a
Egypt to tackle where big a giant statue. Size of that thing can depict how big Onya had in our hearts, in our minds. No hero come. Yeah, man, you Ibu. Chijie Okusola ne Mudia. All monument. I'm going to say some historical things I can have for Anambra State. Here in Anebobudo. Or Mamma. I want to high for. Still, you need Diego. Onyeigbo fee Hunumre. Obu ụzọ nwụrụ si n'ụlọ ga-alụ ka alụ si apụtasị na standard, never be standard. No more dey efugo na Anambra as a whole. Onye si na ya nọ na government house n'ebe a n'abalị a to challenge him. Gwa m ebe ụlọ rụrụ ya debe ofu sisa ofu. Ijegide ruo n'Ọka. Iruo na legislative quarters na-ajụgịrị be ya. Ọka dị dilapidated. Ya ka o ji ewe m iwe ọ bụ na mbụ onye Ọka. Mma agwago ndị gọọmenti ha buru capital asị ebe a pụọ. Bupụ na ebe a. O nwere ife na-eme n'Ọka. Ọka bụ sụsọ ogologo main road ahụ. Ịnọrọ from far ifusi ahụ na-enu inu nso ofu na-enu dị ebe a. Ịbụ ọha gakọrọ na-adị ebe ni. Onwe nke dị well arranged. Onwero onwe ya gosi na ihe a bụ capital. Still elu ewere sendị dị 60 something 50 something kwabasịa a na-eme na onye ọgụrụ akwụkwọ n'obu file na onye abụ advisor na nke anyị abụ advisor. Inenegodo onye na-enye advice ya sef ọdụ nwe ihe ọchị in this 21st century. Ọnọ na map ọnọ n'ọkụ ọdụ recognized anywhere. Nobody knows him. A ga-agwa gị na ọ finish na University of Ibadan no 1975 ka ọ gụchara. No, you were engineer, bro, or be Fabia. Okay, we 1975. I'll be Vana Kona. Was it 20 something years, 30 years? I got question up. Can you I can move over the Puglap, Nata? Dubai now do artificial rain, millions zone at Dubai. What was one every plane, Banana, one Nina, one. How about seeing now? Before you know it, yeah, form more cloud or produce 1 million zone at Dubai. How could say flowers? Now, not one cool. Man, irrigation. How do you see something? I want brother, Papa, Miri Abasiana, the thing. And then I can be handy, French. Half one no man, no, any other country. Hey, grandma, I'm Ramoga survive there. And they treat you off, man. Actually, her phone are better. How are the tallest building in the whole world today? And I do the king hearing of when I catch up little more. And I do why? Or say, why not them? Why America? Why not them? We are more Omazi enjoy. Why not Omazi enjoy Yakita? If we're a man who that man to go Gozia. Obodo niile love ya. Obodo na-agbago na Dubai. Dubai bụ na iruo dia, oga. Make I tell you if you na about Dubai. Dubai citizens a na-ebikwa ebe ndị mmadụ bio. Fawa bụ locals ya ndị nwe obodo. Enwe side fa na-ebi. Fe nwe poor men dia. As long as afọ dị n'akwụkwọ, ị ga-enwe ihe na-arụ ọlụ dị. Enwekwa ego ha na-akwụgo ị na-ebuba. Ndị a na-achọ ebe a etinye ego otu arabe nọkọtara mgbede chọọ ebe ihe eri ego iburu idoro ki ofu Benz mapụta na street na-ekwugharị gba ebe ị na-eje ịgbapụta ọ bụ na Cold Stone ebe anyị gụrụ ice cream na-alacha ịgbapụta any joint ọbụla efuru dị ụkọ na-eme ịmaba dị a ije dọna na ịkpọ nkwụ ịdọbara na ya nya ị na-eme kasị ọ na-enughi enu etu a ka o si enu fanwa
anọkọta agbakọrọ ego je goro license number plate customize akpọọlụ gị afọ ego na-eji wee gị wee ego were 50 million dirhams 50 million ịma na a convert alụ ya na naira gbafuo o were aje goro ofu license plate tinye na moto ya kere ya ọzọ ejie ka ọma ebe o etinye gị gị nwanyị nke ego obe nọbiri je makara Bond Street na-amachagharị kọmọ mba arụ na ọsịsọ nwapa jee kefe ụmụ ọgbọghọ na-eme locals fa na-elisi ego ike enwe ụbọchị a na-anọkọta dịka alụ na-agba ha ka ebupụte moto ịgbalụrụ nke inwe ebupụte bọsị a ka ya ịfụkata moto ị na-eti mkpu efu Ferrari irere nwa nọ n'imi ọ bụrụ nwa dị 24 years dịka ezi oyibo arụ na-ebe pokopokopoko ọ na-aga eti a pokopoko ego dị too much money ọ bụrụ Ferrari ka ọ bụ yiri ezigbote white aha na-eyi ya ịbịa nso ka ihe ama na o nwesịkwa quality ihe nke eburu Ferrari nke ebu Lamborghini nke eburu Lambo Nija mmago Lambo any country ọ bụ ọsọ Gini ka a na-arụrụ Lambo burusie ya kwụrụsịa n'ụzọ ndị ibu ma bakinya pikọp ụfọdụ ubu ma nke na-akpụ na anụ ụfọdụ ubu giant etu a ya na-achọ ebe ahụ eri ego akpọtịa n'ụzọ ego dị too much ọ ga-eji ebe ndị a na-ele gold enwekwa polisi ya afụ ebe ahụ o nwere gold ya afụ iwe fụ history of the gold ade ya ede na-afụ ebe a debesie anya ịbịa na Anambra ya ebe a ọ dịka ịbatara ọkụ mmụọ ọ ga-esi na asisi Asaba gafete ma ọ bụrụ na gị nwa n'ibi na Anambra already baa ekene moto na ehihie cross ọda river Niger ka efu na onwere dị ndụ ya bata gị n'ime cross anyị nọ n'ọkụ ebe a na-agwa ndị a ka etinyunata ọkụ a ha ajụ ọkụ a na-enwu wawawawa ụmụ okorobịa a nọrọ jobless oge anyị ji tube mkpu ndị a na-ebu osisi eje akwụ n'ụzọ ha ka na-ebukwu ya okorobịa dị kwesị ịdị serious na-achụ eche nwa na gọvanọ si na-eji kọmputa mee nke a na nke ọzọ ndị chọrọ ọrụ ihe niile abụghị isi kwuru n'ụzọ gịnị ka aka na-eme ka ihe aka na-eme echekwa na etu esi wee nya isi kọmputa na Anambra steeti na kịta na keke ọbụla adịgo registered nọ na sistem so na ife ama bụ ije gote oyibo ife anya na-adị ka recharge card elesi ya pọnchụọ ya ma na-ekwu ọnụ ụgwọ for the distance nọmba gị ọdịdị a na-ada akọ etu o si nya isi oge agba na aka na-adọkasịkwa tiketi ka na-aka akụkọ mmadụ buru ife ọje kwụrụ n'ụzọ ọ dịkwa disappointing ka m na-agbago mfegwu abụọzi ife anyị na-afụ Dr. Ketan Keyo so abịa nyaba isi ya niile nyasịa ruo eto onwere ihe na-eme o nwere ka ọ dị na sport model anyị kere nke na-akọrịtara ozugbo so I need ka a na-afụ changes ịchọrọ ka investors bịa into your state ma o nwere ife idebelụ ga-eme investor attract onye bata Anambra ka ebe ọ ga-ezu ike Anambra for example onye batara Anambra ka ebe ọ ga-ezu ike onwe na ebe ọ ga-ezu ike enwe such place na Anambra state ebe ezumike relaxation enwere ya ọ dịrọ automatically onwe onye na-akwado efu otu aka esi nọgidekwa n'ọkpọ nkụ kọgide akụkọ 3 years aga 4 years aga ekwubekwa okwu re-election ebidokwa campaign efu na ego niile a na-akpachara ha ọdụ ọnya ka e were ya mee campaign oge ekebe motocycle
a na-eke motosaịkụl. O ruo n'oge these politicians eruo n'oge ekwesịghị nke ọbụla ejidere atụ onye okwute ọnwụọ na ndị a dị very wicked. Ndị mmadụ na-anwụ everyday na-agụụ. Ị ga-esizi ego steeti sizi ego o ruo mgbe ị eme kampen ibupụtebe that money one by one ị bịa na-agba ya fizi ka biznes ị na-eme kwa na-akwụ gị ụgwọ ọnwa ka ọ na onwe ego na na-akwụ gị you are salary earner. Ibupụta motosaịkụl na-eke ndị mmadụ ka ha bụrụ jee kpọgbuo onwe ha. Ịnyanugo motosaịkụl bifo ndị dị mma enyi ya ha ji egbuo onwe ha. Itoruo oge idebe something ha ga na-eje di ya anụ m afọ ya kpọrọ Rojeni na Rojeni bụ an individual makwa mgbe Rojeni tinyere datin how many years ago o tinyere datin ọpọ na nwoke abụọkwa onye Anambra ka nsuwe no from Enugu State or something ọbịa Anambra a good investor nọlụ mana check ya policy of the state onyere ya the opportunity to make much money maka onye nwe that kind of park kwesịkwa ijekwa another part of Anambra ọlụkwa another one na-alụ ya but na anyị that the economy and the policies are in place are not good. It's not good enough. It's difficult for one to survive in the state. Then ya na-achụgharị ụmụazị ya kịta ị na-achụ ya mee ya arrest igo iri abụrụ nwere ọrụ enyere ya jọọ ya nwoke go ihe ala gbagbukwa unu ncha niile o rugburu onwe unu ihe na-achụgharị bụ nwaanyị na-eyiri ọbara nwa ezigbo ihe ịma ihe emenwu on your own as a person n'ọrụ gọvanọ dịrị gị n'ọrụ gọọmenti dịrị ihe na-achụgharị ebe ala ụmụ nwaanyị na-akụ ferife maka Chukwu kere ha n'ụbọchị mbụ debe ha etu ha amụghị ha na-eme akwesịrị na joke Christians everywhere hypocrites mgbe e kere nwaanyị nwere akwa eyiwere kwa agba ọtọ na-agụrụ onwe ha free dị free kịta ha nidiri their freedom ikechi ya na ha ya na-ekechi onwe ha na anwụ niile a na-achaba ya hit ya na-eme ha ị na-akwa ya ka abanye n'aka nwoke jee emebe ọyị nwoke nke fudat na na-eteke advantage ka ya bido ịgba akwụna achụgharị bịa ọ gaghị chọọ ezigbo ọrụ na nwoke ibe gị nnọọ na ihe nwoke ibe gị jiri gị jee chụba nwoke ibe gị ọkwa mkparị ka akparịrị ma ịma anya edi gị na Central Bank di gị ebe ha na-eme bọnkịrị ka ije so gbala ego ha na-edi gị ụdị ebe ahụ ha dị inugu ụdị ọrụ ahụ ọ bụgodu anyị wee si ka iriri 2 weeks ị nọrọ ọfụma edighị ebe ya eje na-achụ ụmụ agbọghọbịa na-enye anya n'ala na onye na-enye anya n'ala wee ma na oyi abra ji ebe ịṅụba to God na nwa ọ dị stubborn 5,000 ka ọ ga-akwụ irelizi enya ya mmadụ ole ka ị ga-eme arrest a day 5,000 each person fele gbukwa unu ncha niile ọkọrọbịa bụrụ ụwa ndị mụ na ha na-achọ freedom Chukwu meelu ụmụ olughị ebere 2023 obodo dị iche iche na-aka ezigbo akụkọ na-agbago ka task force nọ ọ na-achụ ebe pothole dị to petition the governor ka e kwuo na gọvanọ na-ese ndịfa everywhere nwere pothole si weta report ka e wee nwee ike wee mee fiscal budget ihe anụ dị aka ha jee chek ebe ọbụla gota suchiri asuchi eweta report ebe ọbụla ahịfịa too n'ụzọ fa weta report ị ga-anụ ya nọ report ụmụ agbọghọ ebe na-eyiri ọbara ọ chọrọ ịfight corruption chere ọba ya arrest ka eji fight corruption oge ha na-eyi gown a na-erepu ha bụragodo ọtọ kịta ha emaghị escape you know it doesn't take anything away from them. The only way you can stop that rubbish ha ncha dị busy nọrọ na company na-arụ ọrụ kịta onwe onye ya afụbugharị ya na-akwụgharị n'ilo maka na company ọ na-arụ ọrụ o yi nnukwu efe as a staff. Ọ bụrụ na company ọ na-eme secretarial duties o dress ya decently enyi egwu ya yiri ihe ne oke onye achịna ka ọ bụ oke esi na onye achịna Rojeni ọ dị mma
ụmụazị a dị busy na-alụ ọrụ as a result na create employment. Enwe onye ya ebugharị ya na-akwụgharị n'ụzọ ọ na onwe ihe a na-alụsị. So the best way to fight them now, to fight that corruption from eating deep into even the ones na agbagote is by creating job opportunities everywhere. First of all, you conduct local government elections. Yes, Amani Bidogo, anything short of this, Mr. Governor, you are joking. Of course, you are joking. We are no longer in the 80s or 90s. We are moving. We have seen things. We know about governance, what it takes to run a state, how to stabilize the people. They are the electorate. Stop taking them like they are zombies or mumus. No, we are not bingos. We have come of age. We have traveled. We have seen things. With this huge amount of money on our budget, and we have more than surplus to finance economic projects in the state. Yes, there are so many ways to generate fund for the state. And where's your ones? I was saying into big time production, especially in agricultural sector. In agricultural sector, I got very, very serious. Nke ọrụ bido na-akpụkọsị ụmụazị a na-echikwa a ga-ebidokwa n'ụgbọ ọjọbọ na-akpụzi ala hụ ebe a apịba ha aka n'ala n'abalị taba ha. Anyị ga-anụsị the story ọkwa na Anambra ya maka ihe ọbụla ebute na Anambra ọ na-adị iche. Ihe bụ izi a ga-ebido ịchụ ụmụ nwaanyị na-eyiri ọbara abụrụ Anambra ifele emechi ụnụ achụwa jobs chụọ ọrụ gị bụ okorobịa jee chụọ ọrụ n'aka gọvanọ ya nye gị ọrụ enye gị tọgụ enye gị draiva enye gị jedebe gị ebe ya nwụ echi ha nye gị ezigbo ọrụ ị na-eje achụ ụmụ agbọghọbịa na-eyiri ọbara ala. Anyị ga-anụ the story. Daalụ na ụmụnna akụkọ anyị na-akọ na be anyị bụ akụkọ na-eme ifele rubbish stories, akụkọ na-enwere isi na-enwere onye na-achị ego na 2023 amama ebe ndị be anyị chọrọ eje sef ụmụ agadi nwoke a na-adị eme rubbish campaign eruo n'oge anya na kepụta gbaa ya ezigbo ụla onye na-emere campaign enwe ọfụma. Nke ọ chịrị achị kere aka ya kere ebe efere aka ya iji asịsị tụgharị ọzọ. Nwebekwa ihe Anambra na-eproduce even basket eji ekpoye akwa na akwa ruru a na-ebupụ ya everywhere. N'ọnwa nke gọọmenti na-eme all individuals ka ya afụsị na-eme ihe. Kedu ofe uru gọọmenti abara anyị? Agencies yara ndị a nke esi na-anata na-eri ndị mmadụ. O nwee ihe na-asị nnọọ na ewepụ gọọmenti anyị na-eproduce ihe dị ona. Oh, tax. Now already established enterprise. Your government iji go aka your previous government. Tinye nke gị ka a na-afịa. Tinye nke gị alụkọta sị gị na a na-arụ ụzọ. A na-aka akụkọ ụzọ every year ihe eji eri ndị mmadụ. Ka hapụ na ya ka anyị waba n'ọhịa. Hapụzie n'ụzọ ahụ a na-arụ ụzọ. Check since year plus na ya dị agwa anyị abụ ọdụrụ nka wọdụ nka otu awụ n'eji ịgba n'ụzọ nwa wọdụrụ nothing. Biko ndị na-esi Niger street eje anya n'Ọnịcha arụsịgo ụzọ ọnị. Ana m ajụ ụnụ ụzọ ahụ si na Niger street si na head bridge wee jebe Biafra market jebebe market achọrọ m ịjụ na ajụ alụsịgo ya. Ọ bụla alụsịgo ya ka anyị mara every year a na-arụ ụzọ nka gọvanọ baịkwa ụzọ anyị arụ ụzọ gọvanọ nke ọhịa tokwu nna gị ị na-arụ ụzọ construct a nke ọfụ na etu esi lụ second Niger bridge
bupia entirely from Kediadi, bupia another side to reduce go slow, bupia kwata onye ọbụla na-agba side ya ngwasi side ya. Ọ bụrụ na ibi na housing n'Ọnịcha, ọ bụrụ na ibi na housing n'Ọnịcha ma na ibi na Nsugbe, kedu ka ọ na-adị na main market mechie n'isi housing na-apụta Ọnịcha ka ị bịa Holy Trinity a na-agị aga ihe agani ụzọ a ndị Anam sikwa ebe ahụ na ndị na-ana Ụmụleri ma ndị otu ya ụfọdụ na-esi ebe ahụ na kedu ka ụzọ a na-adị na mgbede abalị ị ga-ebe akwa, you go cry, bottleneck, ị ga-akwụ stand still dia ugbu ị akwari owo bụ na bọọ na-akụ 2 iwelu speed cross wa ịnọgide ebe a wee kụ after 3 ihe nwezi ebe ị na-eje. Aya Amani bridge a na-arụ ụzọ ọkwa ụzọ a mebiri this year alụkwa ya in the next 4 years o mebie. Manu bridge ma bridge na ọpa iwe ka Amara bridge gbafee ya ndị je gbada side prison side a were agbagobe were ya adịrọ nụ steeti enwe ego mana oyi steeti ekwu na oyi labụ kọs ndị Anambra anyị ga-emekwa mitin o esi daa afọ anyị n'akwụkwọ maka na anyị ma kọmputa Anambra ọ na-arụ ọrụ anyị mụrụ na anyị dị na Anambra ka anyị malụke na ọna anyị dị a na-ebupụta mmanụ a na-akpọ afa how many million liters a na-ezu ezu. Ọ bụrụ na ndị Anambra na anyị dị nụ, ọ bụrụ na anyị dị 20 million ma 30 million bụ Anambra indigens, afọ anyị adị n'akwụkwọ kama ekwuo na iruo 18 years etinye afa gị na iruo 65 years edechapụ afa gị. Ọ bụrụ na emontu na okegu na ife iketara na that month bụ 1000 liters ma ọ nọ 10,000 liters bụ okegu si elezina nụ apị onye na-ezu ka ọ bịa zuo. Anyị nche niile echebe nchebe a maka na national asset ya is state asset is our own, we go protect them. Maka ama na the end of the month agbari m my own nchi ilele m ya ma achọghị ile m nkwuchi ya debe n'ukwu une ọ na-ajụ oyi ebe a mgbe ma na-enwe 10,000 gallon akpọ m ndị ego nlike and ruo filling station ọkwa steeti ọkwa ncha nwe ya budget a na-eme na the steeti ọkwa fainwa ọkwa for dị mma ndị Anambra hapụ anyị ka anyị were aka anyị decide anya nyebe anyị ya si na fuel kwụba anyị ụgwọ nke na ịta afụfụ a na onwe anyị ya emeghị accuse n'idiri ego ndị Anambra echi onwe anyị emeghị accuse ọkwa bridge hapụ ya ka anyị taa dị afọ onwe anyị n'idi anyị jiri anyị ego moto anyị ego a na-enye anyị ego wela anyị dị oke problem ụfọdụ dị adị very easy to solve mana unu na-eji politics maybe everything check ya itere anyị ka nkwu kịta ihe afịa ọ ga-arụ ọrụ si gugodo anyị ọnụ agụ anyị ọnụ agbakọọla anyị litasi anyị na-ezu ezu ọ bụ nke unu letara nọ nke na-ezu ezu ka anyị were aka anyị mebe na anyị ga-echewu nche dị ebe a village by village ịghọtago ogwu a na ọcha chee taa ogwu ikpere chee echi ogwu ọbụla bụ ogwu ọbụla ọsọmali ogwu ideke oko anyị chere ya bụ anya na m etu a ka anyị fụ mmiri esi egbu ya bụ ka anyị gbanwere ọgba na mmiri ebe na ụlọasị anyị chere ya ma ụlọasị gbagobe mmiri ọbụla gara na Anambra mee na amantụ dị ya ka anyị manụ ka o si efu ọnụ na asọkọsi ihe niile ije kpọba ndị nevi ndị be anyị amaala ụnụ mma ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe n'abalị a. Thank you so much. Dịka m gwara unu echefukwana ka hapụ ịdị ka anyị sị na ihe nke a na ọ na-arọ ya anyị bụiri ngo uche na agba akpọ m n'elu ebe a na ihe niile anyị efu ekponata ya n'ala Igbo ozugbo ozugbo without delay mana Chukwu anyị ekwe ka ndị aja ọgụ a na-ekwu okwu ya si agbana ya dịrị ụmụ Igbo mma. Igbo mụrụ ụzọ mụọ ọzọ asị m ọmaala anyị mma n'olu ọmaala anyị na nkwọ ọmaala anyị na nkwọ ọmaala anyị na eke na-abịa na ụbọchị na Igbo ji bili anyị ga na-eje anyị ga na-anata onye afọ taa si fie echi
ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri ata na azụ anwụ na onye bili ibe ya bili egbe ebelu ugo belu ma nke si ibi ebe na nkukwa anya anyị jebe anyị ga-ejelu anyị naba anyị ga-analụ anyị ga-adị ka echi na echi ara agwụ agwụ nwanne m anyị ga-azụ ka afịa mana ya ma ana ka afịa ije anyị jere amaghị anya afịa anyị ga-ejesi ya nata anyị ga-agbata efe afịa gbatalụ ndị nọ n'ụlọ efe afịa anyị bụ icheku anyị na-anọkwa n'ụlọ ugbe n'anya na-azụ n'afịa yetego enwere ife ụsụ ji wee karịa anụm anyị na ndị ọzọ abụrụ ofu onwere ife anyị ji wee bụrụ igbo bụ igbo ya maala ụnụ mma ngo eji eko akwanarị na ya igbo n'aka ndị igbo n'aka ekpe mma ka ị ga-egbute a sị m awele n'ụzọ ije anyị awele na biznes awele na ezinụlọ anyị nke onye na-eme gaalịa ngo iji ekonye akwanarị na mgbe ya bụrụ ngo ọma ka ị na-eko ma gị mara amalụ mgbe ụfọdụ a ga na-adọkarị gị malụ na oisi pụtara ife ada ekpo ụgbọ ose dị mma ka ụgbọ na-edo oisi na-amị mkpụrụ ka a na-atụ iche onwere ife na-eme anyị ama nsozi mgbagbu gbaghala ọgụ anyị ma jụrụ gonori ọrụ a ga na-elichalụ kama na ọghara aghara ka eji eri onye ekpenta nkwụcha abụrụ ụjọ njọ nọrụ n'iru anyị ga-anọ n'azụ njọ nọrụ n'azụ anyị nọ n'iru mbọsị nje ụkwa mapụ anyị ilo ebe mmadụ ka anyị ga-anọ ife ọma anyị ga-elu anya ka ọ dị n'elu ọda na ya weli ya ọda anyị na mmiri osegote anyị weli ọdị n'ime ọfịa opuo ome ka anyị bụ ya welụ otu a ka ọ ga-adịrị anyị nwoke bụ onye ọjọọ elu n'anya arụ onye bụ nwaanyị onye ọjọọ elu n'anya arụ bulu ọrụ akwụghị bulu obiamgụ jeelu onwe gị na ọcha na ife nwere ọcha ihe ya kpuru na-akụ oji ya kpuru na-akụ ya nkwụ na nkwe ụkọ gị gụva ada adaka akị nwere ife jikọrọ ife na ọchịchị onye ọbụla gbaa wing ya onye ọ na-adakọrọ gị na ya kụpụrụ ya mebe ife wepụ na anya ukwu wepụ ekworo anyị cheelụ mmadụ nke ọma meela anyị cheelụ mmadụ nke ọjọọ solo anyị otu a ka ọ ga-adị anyị si nke onye na-eme ya ga-alịa nke m na-eme ya na-agalụ m anọchikwana m ụzọ na ma anọchiri gị ụzọ mee ife gị ka m mee ife m chukwu gozie onye ọbụla bịara ebe a nwanne m ndị niile bụ ndị golomanị na Washington steeti ana m agụkwa ọfọ n'isi gị sị na anịghị igolo ọma aghọ gị afịa anịghị igolo ọ ga-abụrụ gị ife obi aṅụrị ma gị na ezinụlọ gị ọ ga-adịla nụcha niile na mma ebe isi wepụta ego a gotie mmaji kwuru mmaji ebe ego a iji ego a na-asị wee pụta ọ ga-anọchi mmaji kwuru mmaji anịghị igolo ga-abụ blessing from me to you ọ ife dị tangible mụ na agụ mekọ wee na-aga ọfọ wee sị na ị ga-ebi ndụ bika nka na ya bụ anyị ọ bụrụ na ụlọ olile ka ịlụ ị ga-eleleta ego ife ọbụla ime na ya bụ anyị ọ ga-atọ ọnụ bụrụ blessing to you ọma abụọ ọkụ ya acha gị ọma abụọ ọghọm afịa nyelụ gị ọ ga-adịle gị na mma ife ọbụla ị na-eme ma nke ịkpọba akpọba ma nke ichobe echobe a sị ma awele n'ụzọ ije gị awele n'ike nga gị awele n'iru awele n'azụ ma nke malụ na ịga n'iru bụ ndụ ịnachighị azụ bụ ọnwụ n'iru ka oke enwe na-ama ọ da amachi ya azụ gaa n'iru nwanne m gaa n'iru ya dịrị anyị ncha niile na mma ise n'awa Igbo eze mmiri mmalụ ugo nnọlima ọbụmchi ma ike Sofia Gabriel Nnaji Zubimba ebe m bi na South Africa bụ Sofia Town after Westdene enweta Sofia Town Westbury on the other side ịgbada ọ bụ Newlands mgbe ịtụkụzie down ọ bụ Florida abịasị Florida na ka wee gbaghịrị m fim that year na-abịakwa Florida ndị ekerie m dị abụọ na anyị dị ịtọ akpụtuo m nwa m weta akwụkwọ anada dị m wee jiri akwụkwọ m ekerie m na-agbakwa m agba ọpọ na akwụkwọ m dị na ya na m chefuru akwụkwọ m ọ abụọ na eso ọtụrụ ejeziela ahụ na sel ụtụtụ eburugu jee kọt ịrụzie kọt weta akwụkwọ gị aha na kọt iweta ya setikwa gị fri mana edile ego gị after that day ịbịazi Florida na-atụ m ụjọ ịwana ọ na-abụ aṅụ gbaa nwata ofu okpoko ijiji nekwa enu ọsịa thank you Zoe Kingsley daalụ m echi ga-abụ echi ọma ọ ga-adịla anyị na mma echefukwana nwanne bịa ka ịwalụ bịa wale anyị na Washington steeti enwe ndị na-aba Washington asị m na Washington na afọ amari ego na steeti ngwanụ
anyị ga-afụ na echi ya nwa mma. Good night. Ciao.